na same boy have. Akuye gi ka jigeme. Ona bagotela ba akuye nwata. Ona bagotela akuye nwata. Asisi afubogo nwata ire. Ona do that boy. Hey. Oti igbo ime ya. Oti igba. Ime emi ya. Mogo na ebu ma akpa mmeji kpoko ego ebe. Ya otu aka si gbara aka nnọọ. Oti igba. Ya akpa nji bịa na ya nnọọ. Obere odumeje kpere mara ọrụ this year. Ọgwụna ma cross over na ya adịm. Jebe chọọchị ya, ụdị na ihe ya dị mma. Ya akwụ sign na-adịghị mma this year. Mmadụ ibido nnọọ with empty bag. Akụnye just mezi ebere. Asịbụgo na ma ya akpọghị afa, gbada etu ọdụ. Nderi ike onye ọzọ ya akpọ. Nke a nwaanyị nọ n'akụkụ agụbazi ama m nọ ya emegharị ahụ. Maka ka nna ya ka nwaanyị na-ayọkwu ya. Sisi ka dị gị arụ na-ewufere aka na-adọ ya na ntị. Ọ chọọ igbe ego ọdọ ya na ntị. Agụba, agụ. Go. Go nna. Agụba bye. Ejikwa m maka show aga akwa ọfụ. Ịma na ọhịa ihe aka na-eyiwe mana ọ ka nsoro n'ihe a na-eme. Jego jean 45,000 iwe ka na-ewe m. Akụye ife ọ na-atraizi ikwefu na fọm na ha anakpu. Ewere m advice. Ọ da ashawo mburu na klọb nke 101. Na-ebu nwaanyị na ruru maka afọ ha before. The girl bọghe ihe ngwụrụ ọtọ. Ka mmewezi ihe nchọwa amụma achọ. Ọ na-afọ mkpuchiri amụ. Mbọghe ebe afọ abọghe ebe nna achọ. Mbọghe n'ite dị afọ dị amụ ada. Hapụkwa afọ aka amụ eke. Since that day mba join and amụwo fitness every Saturday. Anyị mecha ya ebie na nke Akụyi. Agụ eme etikwa akpa na akpa ka lene lacha ya ntị ihe eme. Elacha ya ntị onwe nke a na-ada agba ya nke a na-agba otu a. Onwe nke ha agba Akụye na ntị ihu Akụye chenjie. Agbakwa ha na-akpọ ya bubu ifu ihu Akụye. The CEO, thank you very much, sir, for having us. Nek ọgaranya si aṅụ tii, Akụye na-aṅụ mmiri. Amom ni ya na kidney failure. Ihe ma we bi anyị nkwe na-asị ṅụmanụ. Anyị nekwazi ya na kọpụ ka anyị ma na ya fụ nkwe na-aṅụ ọwụ mmiri ka ị na-aṅụ. Ṅụmanụ. Otu Igba, thank you very much for calling me this time. A video chair post to na social media. Obguefi adịghị funny. Kịtịkpa ya agbawu. No. So Sunday lodge ebe a kịta na family member ha kwụghị ụgwọ hotel. Maka ọ na ha kwụrụ ụgwọ room ha ya agbago n'elu ka ego ha hapụ egwu. Ya denye room free. Ịwọchị ebe a niile sọsọ ha ka a na-ebutere kpọf. Cheki ihe niile n'ebe a so ha na-ata kpọf. Then ụmụ nwaanyị anọchasa ya awụ ndebe ha tere ezigbo aka. Ndị ha ya efe lift anana. Ịbịa jikwa n'ọkpa naba be ha kịta tere ezigbo aka. So anọzi ebe a na-eche. Nene ya na mgbada ife ọ dị ọkpara mmadụ ka o bu aka na agba na-arahụ ụra n'oche. Na-emeghi nne n'enu big boy kpu papa's car big boy na-egosi ohi tuo na. Ọ ndị kpọpụtara ka m bịa perform wa. Cheki enyi so ndị na-amụ amụwụ ndị na-enweghị ha contribute. Onwe akwụghị ụgwọ room, akwụghị ụgwọ mmanya na aṅụ. Nwaanyị ha bụ akwụghị ụgwọ ya.
Like this, my brother, you're my own. I know that I say, "Poro." So, Igwe, and Kezika si South Africa. Ezege happen. Ezege kwa bona ego. Happen na ka bomb ego. Kill the problem there. Abona naira bonus. Check ikwe ego nega ahụ. Ọkwụ dị abụọ m n'ọzọ bụrụ. Mkpọ aboki na-echange ego na main market. I'm also for currency. I hear my own 100. Oh, thank God. You are Yahweh. Somebody bu ababia. I go back no ebu aba. Even go ebu ho. Okay, opi ya. Akuyo opi ya. Okay. Okay, the koya ko neji deveri ego no ngomwe. Happy ESS. All the working, I went to the Jago Agomwe. If I see or see, I'm one another Janguti, a Janya Manguti note. PA, as you know, Marco to any Utausi boys again go to Madisa Bego. Yeah, if I see you and my sister. If I could yes, Abo, I could yet all toy see Obia. But why you clear and your chip that way? Then idiots. $1 body and a barrier. I walk on the member, not a wake keep. That call better Bob. I hear Bob Ega, we still could need change. I could hear that can yerugaka. Yeah, that will. It's again. You need to borrow $8. Okay, I'm a name. I've been on when on a super bubble. I'm a name on a coho binge. Chineke make a bruise or bomb before with Chineke make a bruise before with you. No problem. He hit plan. Oh, a wee way. Eh? A wee way. One name, thank you very much. Oh, Chineke goes away. What the work I'm up to. Hey, Apostle Naneka. God bless you, my brother. Iwe, de mehine. Ifunde palego quarter. Ifunde palego quarter. Chemba metegi. Ezeke borgegi chiti enega borgo. Oh, imono takese wukari awubodi. Oh, imono kolikim. Apuko na ina aputa na public. My guy. Oh, what will you be the one? Ora de ukwu bia nyoko. Ege folo. Isi yipu akwa. As if ni money nye 1 million. Oh, he na go. Oh, one them. Oh, na mo yiri my brother. Mana mo ni abo kwa onye iro. Na na ego ya na mmedobi ichi. De me hinne. Hey, odisa ka na eme akuye ya ụmụazị tọchara atọ. Afọ white ajuru ọnụ no ihe na respect. Hey, Aguba dize de mehine. Oka for na ebe ahụ gị ka na-eche. Me. Aguba ma agba. O kwani ihe for ebe ahụ ma agba. Ọ na ihe mere isi nye m onye be ka o mee. Nnatu ịbọdabara onwe gị. Ego ndị a na-agba afịa. Ndị NTI TV. Ị na-eji visit o bupụtere gị ọfọ. Ụdị ego ka a na-abụ ịkwa na ego ndị aka ha kwụ ọtọ. Na-eche na ihe ọnya n'onu for fancy. Ọ nọ na-akọrọ na ihe ọ na-akọ. Ihe niile ọ kọrọ ọtọrọ amụ. Ihe ọ gba n'olu na-eme olu na-amụgheri. No way funny or the you be show you black and black. Puru Papa's cap. Papa's cap, how many years or the none ya career? Can go any ball mego. See, so I have flavor. I am on a popuna geek. We have flavor. Here, notice a step of Otiba. No, my Otiba before. Otiba na go na can work. Kita.
mmadụ ji style na-agwụ na ihe ọ na ha banye n'ime ụnụ anyị aghọta. Last 2 years o meru na golden tulip. Ọ ihe a ka oyi. Otu igba yi akwa isi agụ pụta this year. O asị ka eziokwu. This year since ya na Flavor mechara ya. Ụnụ ahụ notice ya. Flavor yiri nke na-aga nyanwa. I don't tell you bleaching cream. The CEO, God bless you, sir. CEO, if one does it, no rogue can be born of Congoti, I need a clear choir boss. Or Conguarona one. CEO, quote, on a clear. Don't tea, but I want to tea, oh. No, butter tea. And that table is in that Bavarego. What do any moon? Or the Kunesi UK, London, and I hear. I want the London, English. Even what do in the London? What they can advice? Obguefi, you're doing good. You're making us proud. Upon one day, why? Jessica, you know him in it? It's doing good. You're making us. I love what you're doing. I love your job. Keep it up. Keep it up. You know, just go to your canapa. Keep it up. Opo grandmother. Me mana hane weli ne jina not to go. Opo grandmother. Mommy, you know him? Come and take picture. Come and take so picture. Come and take picture. Picture. It's a picture. In the London. Hey man, I been a hotel na Easter. Kezafa hotel. Kezafa hotel. Onye riri ihe free ụra ya atụbi sisi gị na aṅụkwu free ebe a wine ya ahụra ndị ọzọ bịara show akwado gị nwa bịara yiri shọtịn ka o gosi na onwe ihe na-akwụ ụgwọ ya so ụra tụọ gị ahụ onye na-emedowe show enjoy wo my brother ya na nwunye ya nọdebe na maka ọ ma na ọ na-enwe BP so onwe ebe ọ ya amụ ọ dị ka oche okube na nwunye ebie ya n'aka n'azụ ọgbadakwa ezigbo mmadụ bịaba ị na-anachi ya azụ by this time na critical time anọ ị na-anachi ya azụ enweghị ịchọ ka mme kịta agwa mmemme ọ na-enwefu akpụkpụ ma mma nwefu ya ma ya ọ na-anatara gị ego adịghị n'aka ime otu asị eneghi ha na-eneghi anya so onye ji ego bata main market bịa na shade ma ịzụ ahịa onweghị eme ka ị were ego asị ebe a pụọ Bọba nnọọ ọ na 20,000 ka m meji yipụ akwa homo a na-ada ebe niile ọ dị ka ngụ ka eze gị fụrụ wee kwunite ya ma m ka ijikwa 20,000 achọ ka yipụ akwa ebe ọsọ ya agba otu ịfụ ọnụ ara na-apụta n'akwa ọ dịzie mgbe m yipụrụ ya eyipụ my brother Bọba na-abọ deme ọkwa ọfọ ke onye ntụtụ m ọ ka fọrọ ọ bụ agba the worst thing you emeghị in this life na ibicharụ ndụ a asụ onye kpatara ego iri ha ego ga-eri wee nwụ mba ọ bụghị dị aribe iwe anwa anụzia nwaanyị ịnụọ nwaanyị ide eneru nwunye gị anya iwe nwa anwa nọ n'ọrịa na-achọ ịnwụ ịnwụọ gwa ka ya nọma na GP ikwe ha anya na a na-anya ya within 2 days nwụrụ nwunye gị bịa bere gị akwa na abụọ na ego a na-ego ochie ọ nọmịntị ọ ya agwụ n'ọsịsọ ka onye na-akụ ya ọ dị ka onwe na-emu n'isi kịta m gbagotere enu ebe a emebedị joke na aka na-eme my brother bụ ọsịsọ ụmụ ya emechi show hello nne ọ na-akụ nna check it time ọ dị ka 3:30 ma ofe akụọna ọ time ha ji anaba ọkwọ ngwara ụnụ na ebe ha ebe a eji ọkpa na kịta ebe a eji ọkpa na ihe na-ewere m iwe ife ebe ha na-akwado n'abalị anọ na miro boys ya afụ ife ha ya ma na ịbịa ifu a big boy a na-agbadi ọ na-eme guy ọ na nke ịtọ ọfọ agbara ofu ọgwụgo na na-epiki ịfụgwo ma nke ndị mmadụ abụrụ abụ ha echefuru kpokọta kpoyi
Okay, ngwa bịa ka m kwuo maka gị o nna. My brother bịa ka m kwuo maka gị ka ị na-ele. Ọ bụkwa na ọnọ ya ka mma na-ekwu nnọọ ị ga-ewe na-apụta no problem. Ka ị na-azụ bịa. Abịa dị m ebe a kịta at this time abịa dị ka mkpa mmadụ amụ ihe mbịa ka m chụrụ ego nna. Nọkọta akpa ka ị na-akpa amụ ị na-akpa m tichi ya ọmụ. Mgbe a na-abọ dọla akwa nna tu ka abụọ $200 nwere aṅụrị na-ana almost 300,000 a na-atụkọrọ ya ọ na-ana mgbe ahụ ndị mmadụ igwe biya akụ ihe egwu n'ọbọ ndụ ka ọ na-atụba m igwe gbem ya agba ya ofu ka ọ tụ agba igwe ewe n'iwe keru nọmba akụye ọgịnị ya nọ ana m eme tresọ apụ ihe a na-ekwu eri n'ike mọdụ soft bịago pịa ya igwe pigodo ike igwe kogodi ọzọ ọgwụ ihe a ka mmadụ ya eme ga-erigide spirit of home abaghị ime Holy Ghost fire. Ị ma na a na-akụ m ihe a nderi na blush nderi ihe ị na-arụ na Lagos deri ihe ka ị na-eme na Lagos were dorime biko ya ihe a deri na-ekwu na ọ na-eme dorime a kedu ihe ọ na-ekwu ya biko deri ka ị na-akọ ya ọkwa agwa unu na ihe anyị na-arụwa ara akụrụ ya kwesịrị ịrụ ọrụ ha ọrụ agwa unu na onye na-arụ ọrụ unu anyị ebere ivie my brother sisi nọ my brother yi yellow sisi comedian niile na-perform ma onye yi white na onye ọ na-amụ amụ ihe amụ amụ cheru ka njụ akpọ bịa okay gị kpọ bịa ị nyere instruction mmụọ amụkwụna ọmụamụ ọkwa agwaghị na agọ ọgọ ebe ihe adị free ejo ijiri maka ego dị join ya ọgọ ịfụnanụ ka ọgọ si kwechie gị si ya amụ na amụ ihe amụ ọ bụ ọkwa ego ọgọ be big man wụ isiokwu ọgwụ na ịkpata ha ego ga ọgọ be big man mara nwa na enwere ụbọchị anyị anọkọta eteta ụra kpọọ na fon bịa nwoke m ka ebe ị nọ na yad ihe nọ moto niile anọ rucha nnọọ unyi anyị asị asa